Oh my God, it is DJ Calvin on the mix. Exclusive from DJ Calvin, the Thursday Gap.
I think I did some coming, guys. Still fixing everything. Good morning, wherever you are, anywhere you are. Ladies and gentlemen, it's your sister. House of Destiny has come today. Today is the Saturday. DJ Calvin. Connect this thing to Facebook too, because I'm having a kind of problem here with Instagram. Let me see what I can do. Okay, ladies and gentlemen, just like as usual, I've come again bringing you Stikan House of Destiny live from USA as usual.
Exclusive from DJ Calvin. The thoughts got that. DJ Calvin. Okay, because I can't move you, Nibia. I'm just going to have first. Okay, no, when you one no one. And I'm this network. Each time I come on live, they start messing up stuff for me, but it's okay. I think I can do it that way anyway. Okay. You know. Kaina agbatu na egwu. Ana m akpọbata nwanne anyị ụmụ obiri Fan alive. Ụmụ obiri fan alive. Aha waka mbọba. Because coming. All the Igbos coming. I'm calling on Enugu State. I'm calling on Anambra State. I'm calling on Abia State. I'm calling on Anambra State. I'm calling on Delta State. I'm calling on all the Igbos. I'm friends and wishers of the Igbos. Come along. Come.
Okay, biko no ihe mbịa taa ịkụziri ka esi agụ ọfọ n'isi ndị Igbo, ka esi ekpe ekpere n'isi ndị Igbo, n'ụdị omenala anyị, n'ụdị ọdịnala anyị, maka na our tradition and culture will never die. That's the legacy our forefathers left for us. I'm bringing this live from our Stickan House of Destiny. And I'm calling on everybody to join me right now. Let's talk, let's discuss, let's talk about our prayers. We have a way of praying in Igbo land and in Igbo culture precisely. Achọkwa m iji Igbo wee kwuo kọwaa ihe mmemme anụ na-achọ ime n'ụtụtụ a. You know, m ga na-etinye to some little English in case enwe ndị onye abụrụ onye Igbo chọrọ ịnụ ife ahụ. Onye a nwere ike inweta interpreter because mbọ m na-agba bụ ka m kwalite omenala Igbo na asụsụ Igbo. Ọnya ka m ji wee guzo kọmpani anyị a na-akpọ Stickan House of Destiny. Ife anyị na-eme bụ ịkwado ndị Igbo. Biko ka m kwado hata na ihe. So ife m na-ekwu bụ na we have a company called Stickan House of Destiny. Ndị Igbo ka m guzoro this company. Briefly, let me introduce myself in English, then mbazie asụsụ Igbo because ihe anyị ji bịa bụ ịkwado asụsụ Igbo na omenala anyị. My name is Scholastica Njideka Ezennia, precisely. I'm from eastern part of Nigeria, from Anambra State. But I'm living here in USA. So that's where my company is. I'm a nurse by profession, but that's by the way. Ihe mbata ịkọwa na bụ ife gbasara omenala anyị, ịghọtago? Maka na omenala anyị na-adazi ada. Omenala anyị na-anazi ana. Enwere ozu onye ga-ekpenwe ekpere ma ọ bụrụ ibido n'ọg si na na-ekpe ekpere. Agago m chọọchị dị iche iche. Abụ m onye Katọlik, na Katọlik ka nna m mụnye m. Ebe a ka a mụnyere anyị ncha. Asịrọ m na ịga ụka adịrọ mma maka na onye ụka ka m bụ, mana ụka anachiro omenala. Maka na ọbụnagodi mgbe aha Jesus Christ, the first miracle Jesus Christ performed n'obodo Canaan. That obodo Canaan ha ya na nne ya bụ Maria, our blessed mother, na ndị oyi Jesus ha ncha so wee gaa that function. It was a traditional wedding in Jewish, ceremony or culture. Mana Jesus anụnwa ndị mmadụ ji aka ha wee na-ebutere onwe ha esemokwu ma ọ bụ ịkpọ asị gbasara okpukpe ụka. Jesus enwere mgbe o ji katọ omenala, maka na nyanwa bụ Jesus practice wekwara Jewish religion ya ganyekwe n'ọnwụ. Ọbụladị mgbe ọ na-achị ikpe ekpere na synagogue, otu anyị si wee mara na otu esi wee ọ na-eji ihe ekpuchi isi ya, ọ na-akwụ aka ya, ọ ka na practice omenala ha. Onye nwa kpatara o ji wee saa ụmụazị ụkwụ, maka na omenala anyị na nke ndị Juu dịkwanụ ka ofu. Maka na anyị na-asụ oyi, ife ọbụla lụrụ arụ anyị adịghị eme ya. Omenala anyị akwadoro ife ọjọọ ncha. Omenala anyị akwadoro ebe ọbụla a na-egbu mmadụ ma ọ bụ ebe ọbụla a na-emerụ ife ruru unyi. Omenala anyị achọrọ ya. Mana before ngabakwa n'okwu ahụ,
ka mkpokene ndị be anyị na-asụ unu biko onye akpọkwa anya kpọta ibi ya ka anyị batanụ ka anyị gee ntị na ihe m ga-akọwa taa. Na Destiny House bịakwanụ ịga ọfọ ndụ n'isi ndị Igbo n'ụbọchị nke taa. Precisely, we are going to bless all the Igbo people, all the heads in Igbo land, from Imo State, from Anambra State to Enugu State to Abia State and all the neighboring Igbo land. Makana omenani amaka. Abịago m America anụwa wee nọdụ wee na-afụ ka ndị Igbo si ewezuga omenani anyị n'azụ. Anyị na-ekpezi ekpere, anyị na-ama jijijijiji, anyị na-anụsa ihe anyị na-afụrụ anya, anụsa ekwensu ebe onye kwe osu. Anyị nwan asị na ọ kpatara nkụ ahụhụ si ngwere bịagharị ya ọrị, ọkwa otu esi ekwu na ya. Ihe ọ pụtara bụ na ịkpata nkụ arụrụ, isi ngwere ya bịakwa gị, ya bịakwute gị, ya bịa nọnyere gị, ya bịa ka unu rikọọ. Maka na ngwere na like arụrụ ifu gị ya. So ihe m bịara ịkọwa tata biko ka anyị bee n'okwu na nke ka anyị bidogodi na otu esi ekpe ekpere a. Ihe m ga-akọwa tata bụ ihe gbasara ihe a m ji n'aka. Ọ na-adị mkpa ịchọba ikpe ekpere, ime ka sure ifu na ebe niile dị ọcha, n'ebe niile dị ọcha, maka na mmụọ na-asọ oyi. Fada alaike ebe ruru inyi na ife anyị na-ada na-afụ anya ka nke a na-afụ anya. Ọbụla dị akwụkwọ nsọ ahụ mụ na gị na-abụọ ji akụgbu onwe anyị. Ọ sị gị na bifo ikpere Chineke nna anyị anụnwa nọ n'eluigwe, na ị ga-ekpere ya n'ime mmụọ na eziokwu. Ifu gị ya n'ime mmụọ na eziokwu. Ọ bịakwa na Ephesians, na the book of Ephesians, ọ say that we wrestle not against flesh, arụ anụnwa, ọ bụrụ ife anyị na-agba mgba, but against things we cannot see, principalities and powers, forces. Ife ị na-anara afụ anya ka nke ị na-afụ anya nwanne m. So mụnwa ife m na-eme bụ ana m aga ọfọ, ana m agọsi ya ike. Ịga ọfọ abụrụ ihe ọjọọ. Ịga ọfọ bụ ikpe ekpere. Otu ahụ anyị nwa bụ ndị Igbo, anyị nwa bụ ndị Katọlik, ekpegokwe m ekpere m. Ọ na-abụ ị na-ekpe ekpere, ị na-ekpere ozu, mgbe ahụ ị na-asị Maria dị asọ yọwara anyị ahịa, Josef dị asọ yọwara anyị ahịa, St. Peter dị asọ yọwara anyị ahịa, John dị asọ the evangelist yọwara anyị ahịa. Ị na-akpọ ndị nsọ niile. Ife ị na-akpọ bụ spirit nwanne m, mmụọ ndị gafegoro agafe. Ọnya maka ndị Igbo na-asị ndị mbụ na ndị egede. Enwere ihe dị iche ebe ahụ. Na ndị be anyị na-ala ike fana ife na-adịfa mma nnọọ na-abụ ife ndị ọcha sụrụ n'oyibo were ya wee saa anyị ụbụrụ. Anyị na-asụ ihe anyị na-amarọ. Asịrọkwa m na ịsụ oyibo adịrọ mma n'ebe a m bikwa na America. I speak, but nwanne m a sị na a na-amakwa mma wee si n'ụlọ wee pụwa n'ama. Ọnya ka m ji wee bịa wee na-asụ unu biko ụmụnne m ndị Igbo, na-ekwenụ ya. Ife a m ji n'aka bụ ife a na-akpọ search. Ndị ọcha anụwa wetara anyị ụka hia fama ihe ọ bụ ihe akwụkwọ anụwa, akwụkwọ ya ịfọ. Ị gaa n'afịa ịsa ha lesi gị, ị ga ebe a ndị a na-ele ife omenala, ma ndị a na-elegasị perfume na ndị otu ebe ife eji clean ụlọ. Fa na-enwe even ọ dị na Amazon, fa na-enwe ihe a na-akpọ ya search.
Serge ka a na-akpụ ya. Ọ ife eji cleanse spiritually. Ifu gị ya, ife a dị mkpa na ndụ mmadụ. Osisi a njikwa n'aka, ọ dịkwa mkpa ka m bịakwanụ. Eje m iweta akwụkwọ a ka ngosi unu. Akwụkwọ a ifu gị ya, ife a na-akpụ ya bụ Palo Santo. Palo Santo. Palo Santo anụnwa m na-agwa unu, osisi ka ọ bụ na ọ na-abụ ndị ebe a fa wekọtacha ihe anụnwa Chineke nna kechichara na akwụkwọ Genesis. Ifu gị ya, o ji si anyị ribe akwụkwọ niile dị n'ọfịa, taba ife niile dị n'ọfịa, maka na ọ ebe ahụ ka mgbọrọgwụ na mkpa akwụkwọ Chineke nna ji aka wee ke mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọnya ka a na-akpọ ịba n'ọfịa, ndị be anyị na-akpọ akwụkwọ na ọgwụ. Ifu gị ya bụ osisi ya, ha ji eje gbute osisi ya wee were meshin wee mechasị anya ọ na-ama wee na-eri ya. Ha ji cleanse unu. So ihe m bịara ịkụzi taa bụ ka ị ga-esi cleanse chaa. Ama m na ndị be anyị adịghị enwewe efe, mana ọ na-adị mma iweta ihe anụnwa a na-akpọ Serge, iweta ihe a na-akpọ Palo Santo. Ifu gị ya, ihe a m ji n'aka na ihe a bụ chako, unyi anyị na-etufu nekwe na ebe a na-ele ya ele, very expensive, a na-ele ya ele. So ọnya maka anyị ga-amụ, anyị mụọ ọnya, anyị wee gosi unu otu esi eme ihe ndị a niile. oke ana m akwado ikpe ekpere maka ife mbịa bụ ịgụ ọfọ ndụ n'isi ndị Igbo tata. Ifugo ihe njiri aka, ifuru ya, ọ laila ife eji amụnye ọkụ, ka m were ya mụnye ọkụ. Ifugo ka ọ na-enwu, ifuru ya ka ọ na-enwu. Ọ dị ka m ga-ewefeti ya n'iru ebe a ka ọ na-afụ ihe m na-eme. Amara m na ọ na-afụ ife m na-eme. Ana m achọ otu m ga-esi mee ka ụnụ fụta ya. Yes, ọ dị nke ụnụ afụtawa gị ya na. Yes, I feel na ụnụ na-afụ ya na. Ka m bupụ ihe ka ụnụ wee fụ ya ọfụma. I'm sure na ụnụ na-afụzi ihe m na-eme na. Ọ dịgo mma.
so onye ọbụla ga na-afụzi ife m na-eme na. Okay, so amụnyesigo m ya bụ ihe. So nke a bụ seji ahụ, ifugo seji. So ntinye ya na n'elu chakol anụnwa, unyi anụnwa m mụnyere ọkụ, wee were ihe anụnwa palo santo anụnwa wee tụnye na ya. Ifugo ya ọ na-ekupụtezi, ifugo anwụrụ ya ka ọ na-apụta, ọkwa ifuru ya ka ọ na-apụta. So anwụrụ ya anụnwa na-apụta nụ, mgbe ahụ ka ị ga-ebidozie na-concentrate n'ihe ị na-eme. Ụdị ekpere ọbụla ịbụ onye, ụdị ihe ọbụla ị na-ekpe, otu ọbụla isi chọọ ya. Na Katọlik anyị na-eyuzure ihe anụnwa frankincense na myrrh, na-ekwu ya ebe a. Otu ọbụla isi chọọ, ọ ife kpatara ndị reverend fada na-abụ ha na-aka ụka a na-efe incense ahụ wee na-cleanse. Anyị nwabụ ndị Igbo, anyị akara ha wee mara ihe ndị agha bịa saa anyị isi n'ụka, na enwere ihe ndị ọma dị si n'ụka. Ụka dị mma n'ụwa a bụ ụka ndị Katọlik na Siemens. Ụka gafere ha na Anglican na Katọlik nwanne pụta, maka na ebe ndị nke ọzọ n'obu ebe a na-akụziri gị otu isi agba onwe gị mgba na ife afọ abụrụ ekpere. Maka na Chineke nna anụ a anyị na-efesi anyị ifebi ya n'ime mmụọ na eziokwu. So biko ka anyị mara na ife anyị na-eme. So otu anụnwa nna amụ ihe a na ifugi ya, ọ na ha abịa, o ji nwayọ na-ecleanse. So ị bịakwanite otu a, were ya na-ecleanse everywhere, ifugi ya, i were ya na-ecleanse everywhere. Ebe ahụ niile ị chọrọ ịnọ kpee ekpere, i were ya na-ecleanse ya. You can even use it to relax yourself during the time of meditation. Ị na-emekwa meditation, ọ dị mkpa. Ife akwụkwọ anụnwa efuru bụ seji. Ịgacha ọrụ dịka ndị otu anyị a na-arụ nursing na doctors, medical lines, especially otu a stress dị, ịgarucha all these 12 hours, especially ndị otu anyị ịgaruo na COVID unit, mgbe na COVID anụnwa dị nnukwu ebe anụnwa nnọọ, ana m arụ na COVID unit. So ihe na-emekwanụ bụ anyị rụcha ọrụ anụnwa mbata hia ife akwụkwọ a dị akọ na be m. So ihe m na-eme mgbe ahụ, mweta ya nnọọ mmunye ya, mbịa tukwuru, relax ya onwe m, ọ na-eku m. Ife a na-eme gị nnọọ amara m ụdịka akwụkwọ bụ ihe a, mana Chineke nna anụnwa kere seji a ebe a ka ịchọba nnọọ ife ị ga-eji wee like ọkwa ịma stress, anti-stress, ịdị stress yourself. Gote ife a, igote ya ịnwụcha anya nwanne, kpọọ m na-ekwu igwe, kpọọ m ka ịgwa m ihe ịfụ. Ọkwa ịmụcha ihe biko unu na-amụkwa, unu cheta na like anyị nwa bi na America here, anyị na-enwewe smoke detector. So any little thing, this detector can go, alarm can go off. So please, na-eme onye ọbụla advice imepe window ya, ịmago crack anya nnọọ small. Olesi ma ịdị ready ịgba ọsọ ma o bido. So ihe m ga-eme na bụ ije mepetu my backyard door, so ka m nwere gara eri na nne here. Ịgbaga ịma nwere ya nụ nke na ịma nwazi ihe how to control it. No obere ka m mepee ụzọ na net dị ebe a, ka a nwere ya nwee ike n'afọ, ịghọtago.
so ị bịa were ya cleanse we everywhere kwa ị na-afọ anwụrụ ya ngwanụ otu a m si eme ya ka ị ga-eji ya gaa n'okirikiri ụlọ gị niile ebe niile ka m gaa nọrọ anụ ka m wee pụta oke ka m tinyekwara ụlọ egwu ka unu na-ege. I don't know why this thing is not bringing light. It was bringing light before. I used the remote, but for a reason it's not. You can leave it. That's the remote, but I don't want to use it. That's small one. Okay. Ọ bụrụ na fonu aṅụrị ya ka na-apụkwa ka m gbanyelata na ihe a biko na m wee na-akụzi ihe m na-akụzi. Ifugi ya anwụrụ ka na-apụ, ana m ha akwado ihe niile. Enwere m ọjị taa, enwere m ọjị m ga-eme ya ọda. Ana m emewe ọjị m ọda biko na enwe onye nwe ebe esi egote na ọjị na Amerịka unu gwa m. Ọjị m na-abịa from Amazon. Ana m egowe ọjị from Amazon. Can you imagine how much it is to buy ọjị from Amazon? Enwere anụ onye nwe ebe esi egote ọjị n'obodo Amerịka biko gwanụ m na ọ dị m mkpa. Enwerozi m ncha the last one m wee yuzuchago m ya. So ihe anyị ga-eji ikpe ekpere taa bụ m ga-ezipụ ose ọjị ọrụ ọkwa ifuru ya. Ife a bụ ife a na-akpọ alligator pepper. This alligator pepper anyị na-eji agba bọọlụ n'ụlọ. Ife niile nọ na Amerịka ọ bụrụzie ndị obodo ọzọ bụzi ihe ka anyị wee marụ ihe nna nna anyị harapụrụ anyị kwesịrị ịbụ our legacy. Ndị be anyị nke ọbụla anyị mere ha si na amoosu ndị witchcraft nke nwa ife niile anyị nwere bụzi nnọọ atọ na ọha ncha niile to ajọ mmụọ na amoosu. Onye maka o ji abụ a na-eme emume ma ife ọbụla ifu onye Igbo ọ chịrị akwa ndị obodo ọzọ yinye na ahụ nke ha dị ifere na-eme ya, ifere culture ha na-eme ya, ifere ihe niile anyị nwere na-eme anyị. Mana ọ na-echefugo na anyị nwabụ ndị mbụ, ndị Igbo bụ ndị mbụ. Whether you like it or not, that blood is in us. You cannot run away from it. Our culture, but our culture. Our culture and tradition will never die. I'm telling you now, no matter how you run away from it, the more you run away from it, worse for your life. Because after me, your job, I go to Quran, search, I go to school, yeah, I go to internet, everywhere. Come for our way of living. Our way, that way, our ancestors, I said, I'm a woman and indicating job because ụlọ anapụkwana m okwu n'ọnụ ka m kwukwe nkezi. Enwere omenala ndị adịrọ mma, ifugo omenala eji egbu mmadụ, omenala ndị eji eme ụmụ ajọ rituals ndị anụnwa eji mmadụ eme ọbara mmadụ nke nwa ọ bụrụ ife ndị a bụrụ omenala Igbo ncha
mmadụ igwe ọgwụ ego ọ bụrụ omenala Igbo, mmadụ igbu mmadụ ọ bụrụ omenala Igbo, ndị ogbuo kedu otu esi ekwu ya, ogbuo ọchara egbute. That's not our tradition, please. It's never our tradition. It's not our tradition to do all these rituals using human beings to do sacrifice. That's not our tradition. Let me tell you right now. So you cannot run away from church and run into tradition to hide yourself, or run away from tradition and run into the church to hide yourself. There is no room for any evil man. There is no room. There is no room for any evil man to exist. So because no, even na you know, ọmọkwara asụ sụọ na n'ikwe sụọ n'ikwe, ọmara asụ ya sụọ na biko na ka anyị banye ihe m bịara ime na ihe ndị House of Destiny bịara ime taa, ịgọ ọfọma ọfọndụ n'isi ndị Igbo. Anyị ga-eji na ose ọjị wee mee nke a. Ka m tinyetụrụ na obere frankincense na mee. Ifugo na ihe a, ife a bụ ife a na-akpọ nzu ka a na-akpụ ya, nzu ka a na-akpụ ya. Ife ndị oyibo na-akpụ ya bụrụ chalk, white chalk, mana ọ clay ka ọ bụ. Ihe a bụ ife dị nsọ, clay anụ na mmiri ka esi egbute ya. Chukwu were ya jezonarị na anị mmiri ya na edo. Ka mma ma edo m aka fọ. Ifugo nke a na-acha edo edo, anyị na-akpụ ya n'oyibo yellow. Ifugo ya nke a na-acha edo edo, ọnyanwa bụ edo. Ka m kọrọ ụlọ akụkọ ife gbasara omenala anyị na-atọ m ụtọ nnukwu, ọ na-atọ m ụtọ nnukwu. Nke bụ na mgbe m bido ịmago ịchọ ụzọ omenala anyị, gabịa na skuul, gụbịa n'ịntanetị, ebe niile, mgbe m amabere nke a na-akpọ edo na ufe, ụfọdụ ndị Igbo na-akpọ ya uhe. So ihe mere bụ otu o si dị m ụtọ na otu o si enu m ọkụ n'obi ikpe ekpere na n'ụdị omenala. Ana m agacha, enwe mgbe m na-amụcha anya abalị na-agụ ya na ịntanetị, na-agụ ya, regista online, na-eme online classes, na-astọdị ihe gbasara omenala anyị. Nwanne m one day ka m practice kene ihe a, ka m kwuo ihe ndị ahụ m na-afụcha ndị mmadụ na-ekwu na ihe mmụta. Nwanne ya ka m ji eje gote ọda edo ka mụnwa bụ n'obi iweta, mana amara m na ife ngota bụ ife a na-akpọ ufe nke red, nke a na-acha ọbara ọbara, mana ama m nke a na-akpọ nzu, ijikwa gị ka obi si wee dịkwa m. So mgbe ọbụla nchi ikpe ekpere, mwepụta ya ka m gosi unu ya. Nekweni ya here, canwood, ifugi ya, canwood, ifuru ya, ego m ya from Amazon. So unu ama ihe mere ọ na-abụ ekpegide kpechicha, gọwa ọfọ gochicha. Mgbe m enwere ọjị, ana m eji nzu wee kpechicha nnọọ, mbịa were this canwood bụ uhie ma ufe wee na-ekpekwe. Mana n'uche nke mụnwa, eche m ọnyanwa ka a na-akpọ edo, amara m na ọnyanwa ka a na-akpọ ufe. Ọ bụrụ gịnị, ife mmadụ amara, mana ọ na-anụ m ọkụ n'obi,
ọ na-anụ m ọkụ n'obi too much ikpe ekpere na ụdị nke anyị ime ife afụ nna afụ ndị gboo mere ime ife afụ nna afụ ndị ichie na ndị ọzọ na ndị be anyị ndị ma ihe omenala ife aka ha na-eme ka m chọrọ iji aka m wee mee ka m fukere ka o si adị ka m kwukere ya n'ọnụ m a ka o si bịa ka m fụ ma enwere ma ọ na-agbọghọ ọnụ ka enwere ife ga-emenụ ma mmee ife ndị ahụ obi na-atọ m polina ma mmechaa anya nwanne m onye maka o lụsiri mgbe m matabara ife bụ nzu na mgbe tukwuru anyị one day wee chịkọta onwe m ọchị na ife njikwa na achị ọchị aha bụ na emechaziri m wee chọpụta na ife m na-abụ nna ekpe ekpere m na-asị edo n'ofe o wee bụrụ gịnị my people perish out of what knowledge lack of knowledge. So ọ dị mkpa na ife ọbụla anyị na-eme nwe onye ọfụma wee mara ife a na-ekwu mana ka m gwakwa ụnụ ndị gboo na ndị mbụ na ndị egede ahụ ị na-akpọ mgbe ahụ ha macha ọbụla dị Chineke nna anụnwa nọ n'igwe o si gị buru mmehie gị buru ka o si dịrị gị buru that your dirtiness everything about you just come like that, come dirty, come to him. He doesn't care. He doesn't really care about your physical, being. He cares about your soul. He cares about your life. He cares about that spiritual connection you have with him. The same thing with our forefathers. Maka na ife change gonu no ka ka nyela anyị. Mana onye chọsi ikpe biko unu jukwa ese ka unu gara emere mistake mụ nwa maka na ememe mụ kpere amara m nọọ nke red anụ ifu gị bụ ife a na-akpụ ife na-akpụ ya edo mgbe nchọpụtazi na nke yelo anụnwa bụ ife a na-akpọ edo mgbe correct si anya ịghọtago mana ndị gboo ma ama m na fa na-anụ ekpere m mgbe afọ ama m na fa na-anabata ife niile anyị na-eme ifu gị so ihe njiwe ekwu ya bụ adị amasị ife niile otu ọbụla ị mata na nwata na-asa n'afọ na enwero nke mma enwero nke anyị na-amụta mgbe ọbụla ka anyị na-amụta ife. You see, Rome was not built in a day. I'm telling you. Mgbe sọ ọbụla ị chọrọ ịmụta ife and ife dịrị anụ gị ọkụ n'obi chi gị ga-akụziri gị chi ga-afụ ga-akụziri gị ndị mbụ na ndị egede ga-akụziri gị ndị gboo ga-akụziri gị ị ga-afụ ife dị iche iche ọ ga na-anụ gị ọkụ n'obi ịmụta ka esi eme ya maka na ife nji ekwu ya bụ ife ọma amaka ife ọma ka a na-eṅomi emume nke ọjọọ anyị achọrọ ya na ndụ anyị o na ụmụnne m so biko na aha ifugo ose ọjị anụ ọ na-agba iche ikpe ka mkpalịghọta na ihe a biko ka anyị mara nke anyị na-eme ọ dịzi ka mkpọtụ aka ya achọkwa m ka enwee egwu na-akụ na background mana ọ bụrụzi nke mkpọtụ so ife a ka a na-akpọrọ na ose ọjị a sị na ose ọjị anaghị eji iji ihere this ose ọjị na-agwa ụlọ ka m sụọ ya n'obere English. This is alligator pepper. In Igbo culture, tradition and culture, this is a very powerful pepper. We use it to pray. We use it to call our ancestors. We use it to connect spiritually with our ancestors. We use it to connect spiritually, to do a lot of spiritual things. And this alligator pepper, you might think, oh, this tiny thing, it doesn't have weight, it doesn't mean anything, it's not strong. Look, no, this is very, very powerful. Very, very powerful. I'm telling you. This alligator pepper, you can use it to do a lot of things. You can use it to pray, you can use it to channel, you can use it to break, you can use it to disconnect, you can use it to do a lot of things. I'm telling you. So, but one thing you have to do, like this one comes in a hole. You see, this is the whole bunch. This is how it comes when you pluck it from the original plant. This is how you
You get it? But I'm going to use this one because I already opened it. This is the one I bought from African market. It's already, you know, processed. It's already opened. You see? They already made this one ready for us to use. But this is how, I just want to show you how it comes, like this. It comes like this. Okay? And one more thing I want to remind us about this alligator pepper. You don't just open it like this in front of you or open it anyhow. Because it's very, very sacred. Very, very powerful. According to our culture and belief. So, gini kan na-ekwu, ife a bụ alligator pepper, ose ọjị. Ose ọjị anara aga iji ifele, ọ ife na-ekwu. And mgbe ọbụla ewetara ose ọjị na-adị ire. Mgbe ọbụla ị chiri imepe ose ọjị, emepekwana ya n'ihu. A na-ewefu ya n'azụ, iwefega aka n'azụ otu a, wee gbawa anya, wee wefete ya n'ihu. Before you worry ekpere ma ọ kwuo ihe ọbụla ị chọrọ ikwu. Maka na our belief, all our culture, all our faith. And some people will say, oh, this is so fetish. This is this, this is that. Oh, yes. But what is faith? Faith is anything you don't see but believe. And it's not possible to please God without faith. With faith, all the disciples of Christ were able to believe that he resurrected. But only one person, Thomas could not. Because he has the spirit of doubting, the spirit of, you know, it's a ife or de ekwenye. Ị ga-ekwenye n'ife before ihe arụ ọrụ ọrụ. Ọ bụrụ gị ekpere ị na-ekpe. If you don't have faith, no matter their denomination, if you don't have faith, that prayer will not work. If you don't believe that God will answer that prayer, how can that prayer work? If you don't trust God, if you don't believe him, how can that prayer even work? Unu ekwesịrị ka a na-asụ unu isi. Iwetagodi ife na-eme n'ụlọ ụka, iweta nke ọdịnala anyị, ifụkwa na ofu ihe ahụ ka eji aga. Ajụgo m onye ọbụla ịsa m isi. Nna ekpe chọọchị, ma na nna ekpe chọọchị na ọ bụrụ mmadụ ka m ji aga ebe ahụ, na nna eji ikpere Olisa bi n'igwe, Chukwu okike abịa. Nna emekwa omenala, na-agụ ekpe ekpere n'ụzọ omenala. Mmadụ na ọ bụrụ mmadụ ka m na-emeri ya, na nna connect to my forefathers, ya na Chukwu Chineke nna anụnwa nọ n'igwe. Onye nwa ka anyị na-akpọ, anyị adịghị ekperi, anyị enwero ife aka mere. Ọ sị gị kpọọ ọnya n'eziokwu, kpọọ ọnya na mmụọ, kpọọ ọnya ife niile ị na-eme, gị kpọọ ọnya straight. Chukwu na-anụ ihe ị na-ekwu. Ifu gị. So otu anụ ọ na-abụkwa ndị Katọlik bịa fa na-akpọ Jizọs, na-akpọ Meri. Ọ pụtara na ha enwere ike ikpere Chineke nna, the God of our forefathers, straight. Mana ọ gịnị? Ugwu bụ nkwanye nkwanye. Ugwu bụ nkwanye nkwanye, otu esi ike ụwa. You cannot start talking or saying something that you don't know how it started. God himself only knows. The same thing na omenala ndị Igbo. Enwere mmụọ dị iche iche, and enwere ihe n'usoro n'usoro. Otu afọ esi nwee lada, enwere ihe n'usoro n'usoro. Ifugi ya. So biko ka anyị kwado na omenala anyị, ka anyị kwado na ife niile anyị na-eme na ọmaka. Omenala dị mma amaka. Omenala dị mma amaka. Ndị omenala anya na-apịtọ ihe mpịtọ. Ifugi ya. Otu ahụ ọ na-abụ anyị jee ụka, anyị adịghị apịtọ ihe mpịtọ. Ekpere a na-ekpe abụrụ ihe ọjọọ. Ọ maka na oyibo pụtasị. Ọ
bụrụ na oyiwe apụtara, ka m gwa gị, enwere ife a na-akpọ heavenly language. Each time you pray with your language, asụsụ aha Chineke nna kenye gị n'ọnụ, ife afọ na-abịa na mmezu. Mana mgbe ị kpebere ekpere n'asụsụ abụrụ asụsụ gị, amakwa m na Chineke na-anụ asụsụ niile n'ọnya nwakere ya. Chekigodi ka ọ dị. So otu ahụ ka ọ dịkwa isi ikpe ekpere na omenala anyị, ikpe iyi ụzọ asụsụ anyị wee kpee. So ka anyị rapụrụ isizi na nke anyị adịrọ mma, na nke anyị bụ nke ndị amoosu, na nke anyị bụ ekwensu ka a na-ekpere ya, na nke anyị bụ nke a, na nke anyị bụ nke ọzọ. Alụ kwụsị, akọtọsịna, maka na Chineke nna kakwana dibịa, Chukwuka dibịa, Chika dibịa, ọ ife afa Chukwu okike abịa ọma anọ n'elu. So onye nwa biko ka m ji wee bịa were asụ ụlọ ka anyị yuzukwe na ose ọjị. Achọrọ m ka nzije ose ọjị ozi ka m na-ekpe ekpere a, biko ka anyị wee fichapụ onwe anyị njọ, fichapụ onwe anyị, fichapụ ihe ọjọọ niile anụnwa ndị Igbo na-ebinyecha aka, ka ọ ga-abụ mgbe anyị ga-ekpe ekpere ka Chukwu n'onu anyị nụ. Biko ngwa mekwenụ ya. Achọwa m imepe ose ọjị a. Ịchọ imepe ose ọjị, ifu gị ya. Ịchọ imepe ose ọjị, iwefe gị ya n'azụ. Ifu ka m si wefee ya, iwefee ya n'azụ. Ụfọdụ n'ime ha na-esikwa ike o, ọ na-esikwa ike mgbawa. Ị na-enwe ya ebe ahụ, otu ọbụla o si wee mepee, ị na-enwe ya ebe ahụ, jisi ike wee gbawa anya. Otu ọbụla isi wee megide ya wee gbawa anya ebe ahụ, ịgbawazie enyi wee wefetazie enyi, ifu gị ya na m agbawa gị ya. Lekwenụ ya, ihe a bụ ose ọjị, ose ọjị agbawago m ya. So biko nụ, a sị na ose ọjị anara eji ihere ya, ka m ga-eji were ose ọjị a wee tinye n'ọnụ m tupu m kpere ekpere. Ifu gị ya. So otu anụ ose ọjị a nọ na iweta ya. Ụfọdụ na-eji ofu mkpụrụ, ụfọdụ na-eji asaa, mana ose ọjị anara eji ihere. Iwere ose ọjị anụ, iwere ya tụpụcha otu niile agbara ga-agba. Mbọsị ọzọ anyị ga-ekwu n'okwu ihe gbasara ose ọjị in particular. Iwere ya na-ekwu okwu n'isi gị, otu ọ na-abụ iche ikpe ekpere, ikene Chineke na mbụ, yọọ maka mmehie gị, wee yọzie ayịya ị chọrọ ịyọ. Otu ahụ ka ọ dị na omenala ndị Igbo. Omenala anyị, ọ dị mkpa. Ose ọjị bụ ihe ọma. Iwere ya otu ahụ ọ na-afụ n'ọnụ, ifu gị ya, iweta ya, otinye n'ọnụ wee kwuwe okwu, maka na ose ọjị adị eji ihere. Ifu gị ya, were ya na-adụcha, sị ya wufuru gị ihe ọbụla bụ ihe ọjọọ na ekpere anyị chọrọ ikpe. Sị ya wefuru gị ya, ya wefu ya na ndụ gị, ya wefu ya n'isi gị, ya wefu ya na ị chọrọ ya. Ifu gị ya,